we no na? Yes sir. Aha go gini potatoes. No Chinonso. Okay. Aha digi wo gini? Aha ya kwa Chinonso. Ọwụ unu ka m nọ na-eche because agwara m ndị mmadụ na digi ga-abịa anyị emeghị interview ndị mmadụ anụkwa n'olu ya. Gịnị mezi oso gị bịa na? Oji ahụ dito mma apịara hụ ya n'obi. Because n'ihi anya ya na-akwashi. Dito health ya. If not, ọ ga-polisi na ma abịa. Isi na apịara ya mma n'obi? Mma n'obi. Ha werela handcuff ti ya na he window. Na-apịazi ya mma na-agụ ya. Ọ shi na ha gụara 20 ga-apịaga hụ ya. So one guy abịazie dị acha nwe hụ ga-egbu ya egbu nwa hụ afọ eji hụ stop ze ịpịa ya mma n'obi. Yes. That's ndị ole ndị pịara ya mma n'obi a? Ọ ndị youth Amawom. Okay, ndị security Amawom. Security Amawom. Ị nwere ike ịgwa anyị otu ihe a shiri mee because ndị mmadụ chọrọ ịma the full story. Okay. Dị m shi na ya gara ayashi amaje ka ayoga with ihe ndị ọ zụrụ m uwe ndị ọ zụrụ ayoga. So ime moto ya hụ bara. One girl ha na the moto. Yoda ji adi driver n'aka uwe. She weighing phone. Ya ha yoda juma the girl she ha honene. The girl she oh, be like say na two of them follow. Ya ha ji aka ya akatima ndosho. For his own safety, ya ha put the girl aga. Gaze na one side, one road, by the left, general. So that girl with ndeke nwoke ọnụ nga ahụ because that was on Sunday. Ha chọrọ ya she can wait thief. Ya sha na enwe ihe ọla ya hụ uzuru. Ha na-akụ ya na ala ibi thief. So me were mma na-achakashicha ya ahụ. Gị hụ olu ya, akụchara hụ ya olu even up to now. Ọ na-ahụ user ma. Phone ọ zara aza na ada ilu phone ti ya na ntị. Ha na-egbukashicha ya ahụ. So e nwere one woman nụkọ ara ya nụ si na ya shikwa jụma ya ajụjụ. Ya sha ya hụ onye ike duru. Duma sha ya hụ ngugo ya nwoke achịkwa ya hụ ngugo duma na-etima timashi nnọkọpa ajụjụ before na-egbu ma na ha hụ onye oshi na ya hụ ma ya na ahụ ma ya. So ihe timazie anyị ha hụ onye oshi dima na-ete ya ha hụ onye oshi kama hụ kpọrọ ya gama na police nwoshi na line say go die there those security people akpọrọzie ya gamazie Amawom youth hall. So ha nọrọ nga ahụ na-achị ya siri bi no one gree ha bido pemazie ya shi ha bido pemazie ya ma n'olu kuma ya ihe. Ha hụ that na blood bleed ga that is ahụ ya bleed ga very much. He were action bitter. Womazie ahụ ka blood ahụ stop. Ha kumazie ya he you go gree by force or you call your people make them send us money. So if not we go kill you here. So madam bezre bịa kpọma anyị na afọ ndị mazie ya shi ele side ebe ọwụ. Somebody onye ahụ ma ya akụga ashi so you won't come that place and become what we go kill him before you come here. Them should okay. Arịkwa nga ha egbu ya na egbu that is egbukashicha na ahụ ya ahụ. So ihe acha anyị send ya 100,000. Anyị send ya 100,000. Anyị send 100,000 na nwụ ga-egbu ya dia. Mchi nwekpọrọ na ya gama station ya wụ na onye oshi kpọrọ na ya gama police station na police ga-judge kwa this thing ma akpa ka ewu the truth. Ha cha send me if not they go kill am here. Anyị send zela nwụ 100,000. So ha ya shi he were phone ya nye that girl she hu je flash ya na anyị kpọmakwala ya na phone na onye ahụ sendri that money na ha gbala nwu shi nwu send ya money na this boy he kwega ahụ na ọwụ ya so enwe hụ oge sendri up to na ha gwa hụ that girl mere ya accuse na send na ha ego he discharge. Okay, that girl adị ha we na sendri ego. Yes, the girl he discharge ya were phone dim nye the girl shi hu ga amawusa je flash ya because that was my phone okwe agbapela nwa ya. So what was it the boy the girl who block any number because so the girl knew account number anybody who block all the number. So how block all the number? Where phone ogam? You say that girl where SIM card ya? See any phone uke nwo. She who pomanya. Ma abam that ne send the money. Agba who the girl discharge the girl she who lama. Okay. That girl abia lamazia umunne ya na maya. Ha lama. So here where is SIM card ya? Seize there. She will come on hulama. Dim she who he na sell nga ime nga hu domane. Buy you she who come on hulama if not and who give book there. Ya who people na around she can who online transport who bijala. Help brucha my shoe ya. They will have 10,000 naira ni ma ya. Okay. Buru my shoe ya. Ure watch ya, my necklace ya. Uwe hustle how do wash ya. Buto ya trouser. Who the video ebuturu ya trouser. Abura ya out there. Buto ya the trouser. Show hulama. He request ma for SIM card ya because on SIM card ya he make transaction. He request ma for SIM card. Ya she somebody one guy akpogo obinna. Akpozie ya. She who send ya 20,000 in my account ya. Who send the like 20,000 na who ga ajegwa those people he nye SIM card ya.
ya kpọba hụkwa anya ọzọ mụ na mma ya ha anya gbara ma hụ send hụkwa 20,000 naira ya shi na the boy ewereze jee gaa na those security na ala ya one of the sim card all the sim card abụọ ha ewere were memory card ya ashi nga ha anụhụ na-ewere ya dị na na-adọla nwoke a na-achị ka na migo collect the memory card na migo collect sim card this one say you never collect shebi you don collect the memory card na 32 gig no more the seller for market na migo collect ha ewere the security ha ewere the 32 gig were sim card the second sim card nyezie that one that boy she hokwu gwa hu ga-eje na ala nwe ya after emechara transfer to Obinna Benjamin. Okay. Obinna Benjamin. Okay, all here on the account. Yes. Ihe nyeze ha 20,000 naira. So the boy I help why je na that sim card ahụ. Wereze 2,000 naira nye ya. She hu je gbara transport. Nyeze ya pams ya. She hu lama. Ọ bụ ọga m jiri yo kpa yo. Kemecha ahụ nwe abụ nwe ya. How can you arrest an organ harvester? Arrest him, nana chan yego, shinkwa ya hon lama. Even on that process, ajuga hon yebo shi. Ogbra won that na, no gbaga that na, ahun onye ngwa. No wo manage han, ya gba won na line. Ahun onye ike duru. That na one man bira nga hon that na hon recognize re na hon onye ata hon ma lebe wa ata. Dimishi yes. But ole to organ harvester shi bata eche me oti shire kora anya na. Na that girl jidere ihe si ya na o yiri onye were phone ya na o yiri ndị na-arịa phone. Ole ezi otu ọ ga na harvest isi bata n'okwu a. Ọga m shi the girl sugar na o yiri onye were phone. Ya shizie na onwe ya ha komazie ihe. Kpọrọzie ya bịa die. So ye kwumazie that thing. Now somebody aba ọ sho onye isi nwa ahụ aba. She come on he kwumana that thing. Onye isi ndị amawom security na amawom. After kpọrọchara ahụ ya ga upstairs yokpa ya hụ. Okay. Na he kwumana that thing na police agade ege ya ntị because this boy buga that na ọwụhụ ya. Hukuma na ọwụ ndị organ harvester. The yes. Na who kidnap. Okay, ha gwazi the girl ihe ọ ga-ekwuzi. Yes, ọ ga-ekwuma. Ọ gba nwa ahụ jiri kwuma that na ọwụ an organ harvester. Ya gwa na ọwụ an organ harvester. Udima that day they will not release him. Aga he release ya that day. Aga akpọ police. Aga akpọ police. Ya anara chan ego. O shikwa ya hụ lama. Ya kwuru hụ ya pịacha ya mma n'obi. Somebody with a heart problem. Oh, with a heart problem. Somebody with a heart problem. How he cannot even see now. As I'm talking to you people, he cannot see. He cannot see. Ole ba ugbu a. My brother, I got my hospital. Okay. And when they can akpọ ya na asị send Diego. Yes, enwere ndị kpọga ya. Enwere ndị kpọga ya na o jikwa nọmba ha. Jikwa ka nọmba ha? Yes. Okay. Otu shi hu send ego na ọwa ego. I send hala nwa ego that they will redo it. They will redo gịnị? They will redo the video. The video ahụ gara viral asị na onye organ harvester. Okay, ya sendara ego na ha emegharịa the video. Nwe mmegharịa the video na ọwụhụ organ harvester na ọwa accuse emere ya eme. But na ọ ga-eri ya ego. The other person Nigeria shi before gba ya that na before ya ha contact onye isi ndị security who to go dile ya 5,000 who je ori go diko ori ha agbamaze onye isi ya emecha kpare nzi jumaze ya wotila the ego dimsha ihe ji ha ahụ na ya recover chonwe na ya ga send them his wife go je tile ya the money ya shi okay na the oga shi that na onye isi nwa ishi ndị security shi that na ọwa ego ka ọ ga-eri ya na agaghị emiti admin WhatsApp na ọ ga-etila ahụ ya agaghị viral na agaghị emiti admin WhatsApp ọhụkwa dị finishiri me. Okay. Ngwanụ dị gị gbaka anyị ga-achọkwa ka anyị na-akwuo o. Okay sir. Mana before for now anyị ga-eme the lady that woman that girl ha send ala number nsị ha send ya mana the 3 numbers ha sendere switched off. So we are still going to carry out investigation. So ebe wele no na ebe wele we are going to get to the root of this matter. Onye ọwụla ikpe mara a ga-ama ya ikpe. Onye ọwụla aka ya dịkwana na ihe a anyị ga-ahụta ga-esi eme. The law will take its course. You know na? Okay sir. Ndo. Thank you.